ịma na ndị Igbo na-eji ewu were eli ji and ji anyị emego nke anyị mere na Alex nya na obi Igwe nya mana nke a bụzi nke Aguluzigbo niile ọ ya bụ eme ha na onye ọbụla nwere ikike ịga be rie ji lee ji emebego nke ile ji mana ọ taa ka ọ na-ebi emechaghị ha ka anyị mara emesigo so ana m asị biko ọha na eze na ebe a na-enyekwanu m anya ka mgbu ewe ejiri ji a enye m egbugo awagodi ji nwa ji ebuzie m ewe eji wee sie ji a onye na-arụzie ịchọgodo igbuzi ihu ya ha ka ewu ya ha ka onowu maka epeka m n'ebe ọ nọ egbube nke epekatụ ma na-ewu nwaanyị ya na-atụkwa aja efu biko kedu ndị ahụ ụgbọrọ ofe ka agacha ewu ọ na-ama ebule mụ ya maka na onweghị onye egbubela ọdị so a na-ama ebule mụ ya mana ọ bụrụ na ibe ya eme ka ọ so